Fake no jola brief and men no. I hope name Ali of Ma. Okay, Nana Moon. Gonna rabun the missing. Nick bomb na phone, Kayan Messi. I wonder much. What la? Oh, okay, there. Gary Marcus. Kim. Kwechiri. Lario. IK money. Okay, economy. I'm alone. Simple. You are welcome. Okay? Onyoma. Okay, then one more. Lay him off for a while, you know. Joy Melodista. I just laid off for a little while to monitor the area, to know what's going on. Then I and Abai everywhere just they messed up. Everywhere Bolonko, nothing is happening in Nigeria. Na entertainment world, they had busy. Now I can't copy square na 1 year. Peter Aneku so many things na that their group. I have to fugo Jude Okoye as the devil. And Jude, you know where for people it take a side with him or for reasons with him or fears bar. So in that entertainment circle, I had busy somehow. Na Pella my wedding with a young wine. So he's now a married guy. At what age? You see? If a Basalo Pella now, but that no go before. One guy say, okay, the right age, work a procedure and no wine. Pella na know this girl kita because they go in a side here. About na Pella age rego. Ogana consider any wine at this stage. Even the matter that you can get married at the age of 22 as a man. Who will only 20 years in one wine. The one guy saying no cousin wine no at the age of 20. No, I go in a cage. How much do you have? Then pay for before some guys who got married still in high school. They are not even in grade 11. But they now said, okay, the thing is 45. Do you know how they reach? Not in the street, like in the bush part leading to their village or to the village stream or wherever. She wouldn't know that they've laid ambush for her. Any guy who has his eyes on that girl will go and plan with his fellow guys. They will lay ambush waiting for the girl. Once the girl is coming across, they will just bundle the girl, kidnap her from there straight to the guy's home. From there, the girl will not come out again. They will go to their, from there, the girl will not come out again. They will go to their family, offer them how many cows that is required, and in that way, that girl is married. They're doing it. And those guys, they succeeded in their marriages. You know, the only thing that matters is the girl child to start learning from the early stage, from her mom, how to run a family. And when she eventually gets married in that manner, the mother of the guy will continue to educate her and teach her what she needs to know. So now, I am not here to talk about it. I'm just telling you that what happened for Pella to get married at this stage is because he has money. If there is money in this country, if there is job that can stabilize people's life,
I tell you that a guy can get married at the age of 23. At the age of 23, you're already in your 300 level. Some people have graduated in universities. Haven't you seen guys who got married while in school in their 200 level? So just that the country is messed up. So nobody is considering marriage now or marriage. So that is what it is anyway. Now we have to shift from entertainment industry. We have to look at what is happening. 2 days ago, Simon Epa appeared in court in Finland. And we saw a group of people who gathered, especially Igbos, they gathered, to cheer him up. A lot of people, I went to some comment sections where those videos were posted. People were jubilating, and I saw some people who are anti-Simon also, who made their own posts and say some certain things concerning that. But why I'm here today, Ijele Speaks. Ijele Speaks has made some speeches so far as regards that, and you know very well that Uncle IB petitioned the police against Ijele Speaks. See if he cares. And then Wagaji made a video concerning that. He used some derogatory words on Ijele anyway. Now finally, Ijele Speaks wrote something concerning Father MBAKA. Before then, he has posted a video. He has posted a video, right? He posted a video concerning Father MBAKA, where Father MBAKA was begging Tinubu. Well, let me adjust my light a bit, okay? I hope it's clearer now. Okay, so Ijele Speaks made a video telling Father MBAKA to go and visit some of those places in the south before he starts asking for for Mazen Nnamdi Kanu to be released. Because Father MBAKA was asking Tinubu to release Mazen Nnamdi Kanu, seeing that the youth from the southeast obeys Mazen Nnamdi Kanu, that with Mazen Nnamdi Kanu out of prison, that things you get. So Father MBAKA made those videos. He says all those words in his video, urging Tinubu, telling Tinubu that the president who made an effort to arrest Mazen Nnamdi Kanu is no more alive. What's wrong now? You guys should stay one place. You guys are disturbing my work. What's your problem? Huh? Imagine. Imagine. Sorry. Let me see what I can do here. What I can do here. What can I do here? Now, can you make this stop now? Which kind of nonsense be this now? Get up, it should be here. Sorry, just a moment. Because stop on this call, don't let this stop. I'm not live program. Stop on the put call to my phone. Stop it now. What's the matter with you guys? Hey, yo. What nonsense. All right, so Father MBAKA was telling Tinubu to prove them wrong. And he said all sorts of things. Now, the one that caught my attention,
is where Ijele speaks, was telling Father MBAKA to visit ORSUMOGHU. He posted a video of ORSUMOGHU Community Primary School, which has been taken over by the thorns and bushes or weed, whichever way you want to address it. So the place is butchy. You can't even access the school anymore. You wouldn't even know there's school there. And that's just one of those schools there, and so many other ones in the neighboring villages and stuff. So why I really want to talk about this, I am not saying, listen to my words carefully here, for you to know why I am standing on what Ijele is saying. Ijele is of the opinion that what made that place to remain like that was because of IPOB, ESN, Mazen Nandekano, and the rest of them. Now, what I am much concerned about is, is the state of things in those communities. You guys will remember when I made a video urging Soludo, the governor of Anambra State, to stand up and see how he can rehabilitate those communities affected by insecurity. So many youths are traumatized. So many children were traumatized over things that took places there. And everybody's acting like it's nothing. Let me put it to you guys. Something happened. Are we going to talk about people that died in those communities? Nobody cares. We are all moving on with our lives. People in different places, wherever you guys are residing. You don't care what took place over there. I called on the governor. I begged the governor, do something. See how you can rehabilitate these children. See how you can put them, make them busy so they don't remember those things, because it's a total nightmare. Do you know what it means? Sorry, nobody wants to hear. Biko na nanu yen nekwu. Una nanu yen nekwu. I saw him this call because I didn't busy. I bụrụ na ada anu yen nekwu, I didn't busy. Stop one this thing now. Come on, agbapụ m n'ọkụ. So, sometimes problem comes and you need to deal with the problem. Otherwise, it lingers. So now, so many of us, we don't care what took place over there. So, apart from the fact that Ijele is calling out IPOB, ESN over what happened there, why I want to stand on what he wrote, to call on MBAKA. I want to let MBAKA understand this thing of your priesthood, this thing of your religious fatherhood
I think it's time you extend that love of a father towards those communities. Yes, the early missionaries that came here, they taught uh, they taught the church how to care for one another. You cannot be in your comfort zone and be talking trash because it's total trash. You need to go there and feel the pains. You need to go over there, feel them, see how you can help out. It's still a missionary work. Those ones that did it before, they left a footprint. They made you to understand that this is how you should do it. Jesus Christ himself, according to the Bible, he never have a special place. Yes, he doesn't have a church. He was moving from place to place, healing the sick, touching lives, even feeding the hungry. What are you doing? I traveled from Onitsha. We have ORSUMOGHU. Within those places, we all know where the insecurity was hot. I've never visited those places. Gather the children, show them love. Eh? Those mothers who are still breastfeeding when these things were happening, those ones that ran away, who doesn't have a place to stay. Some people ran to their neighbors. Even there, a lot happened. Look at so many of them, they don't have a place to stay anymore. Why don't you come? Bring your aid. Show love. This is what church stands for. Before you claim to be a father, this is what you should be doing. Then we'll begin to see you that you care about your people. Not be hypocritic in this your statements. Every time when the electioneering period is coming, or anytime you think you want to gain relevance, you start using Mazi Nnamdi Kanu for campaign. Yeah, release Mazi Nnamdi Kanu. What? Play your role. Do what you're supposed to do. What is not Mazi Nnamdi Kanu? Nnamdi Kanu is not more important than those people. Yes, I'm telling you, he is not more important than those people. At least he's alive. There are people who lost their lives in this whole nonsense. What did you say about them? How many times have you interceded for them? It's not about praying there, it's about you showing your face in those areas. White people came here, those ones we call the missionaries. They defied everything, the malaria, the harshness of the weather, and even knowing that they don't have their kind of food here. They came here to preach the gospel because you guys want us to believe that those people are the messiahs we know, that they came to preach the good news. Without them, that we would have been doomed forever. So now they came. They reached out to the poor, even to the sick ones. They established some certain things like leprosy rehabilitation homes and stuff. Those ones that did it, are they not human beings? Why are you not doing it? As a reverend father, you are just a political tool. Everything to you is politics. Father MBAKA, I'm talking to you now. I want you to hear this from me. We want to see you come to Ihiala local government. It's not about where you go and make money. It's about where you go and donate, heal, rehabilitate people, talk to them. You need it. Leave Mazi Nnamdi Kanu now. Let's see what the federal government can do with him. He's fighting his own battle. Forget that. Fight your own battle. You are fighting the devil. You are fighting to liberate the church. Who are the church? These people. So this is what you need to do. Everybody is facing their own. Nnamdi Kanu is fighting what he believes in. They wanted to transfer him to Abuja. He said no. He's comfortable in Sokoto. He knows what he's doing. He's fighting his own war. It is now between him and the federal government. Ever before he was apprehended, he made a lot of statements concerning this. He said that even if he dies, that Biafra will come quicker. That's what he said. Do you hear me? He said that. You can go and check his videos. He said Biafra or death. So, what about the body of Christ? I am talking to you, Father MBAKA.
Why don't you focus on your own fight and leave politicians? These guys will not let me do what I'm doing. You guys won't let me do what I'm doing. How many times am I going to tell you guys to stop this thing? Huh? What's the meaning of all this now? No, not just I swear now, not just now. Just seriously now. I on my phone, I was not my phone, no disturb them. Oh, not just now. Stop on this thing on them. I was not this phone. Laptop can they use? Phone can they use? Stop calling me. All right, so Egypt now they can eme your politics. These people. I will insult you now. I will insult you guys. Rap on can my program. Must I be in the meeting? What kind of nonsense is this? Nna ka ihu na-edistọbụ m biko no kwama agwago unu na-edistọbụ zira m na wepụrụ na this platform. You guys are disturbing me. Nna stop this nonsense biko. All right, so I'm much concerned about Made Balenia. Of all the priests, non a Catholic church, or not the church is non a bang. MBAKA bunkie nisi, obu politics nisi. I'm not the too bad. All of you are mad, I swear. You see, I don't know Chani in Madia. You are all crazy. No chabandala and dala. You gonna have one mother. When you watch a kid, one was them the phone, one was them my number. When I cannot bomb, can they help? What did they solve? So, MBAKA should both foodstuffs. Both foodstuffs and a palliative. Okpolo ndị adoration ha ncha niile. Fancha niile abịa n'Ọsụ, ORSUMOGHU, Lilu, Mbosi, Iseke, all axis, gaba eke ụtụtụ, gadia. Work on ndị mmadụ nyefa palliative kafalie nne, then you preach to them gbafe ume. Echere na nke a make you much sense than efe na-akọ. I don't want to insult you or use derogatory words, but I believe in that as a reverend father and as somebody like you can say when to stop all this nonsense.
Father MBAKA, you are one of the people who tinyere ndị Igbo na problem. Buhari is your prayer answered. Because Nebo a prophet, Ebo a seer, Ebo this, Ebo that. The same prayer answered the guy, Bialoton everywhere upside down. Insult one Igbo, may any normal. Let's say one. Oh, that same APC that you campaigned for. The same APC and they can. If you ain't on there, why don't you go to them? If we say man, even the APC in a convention. Obuna Ijidamba Buhari, if we say Ijidamba Tinubu. Ije meet Tinubu na bankata. Reverend Father to President. You get mobilizing with some priests. Or you can even persuade the Catholic mission. Etu honorable politicians, don't abuse your church, don't abuse Christians or religious body. Since you guys cannot focus on religion, you want to meddle in politics. That is why money exchange hands during Buhari's electioneering time. Now, since you want to play active politics, you can visit Tinubu or visit APC. You go there and discuss this thing with them. Stop coming on social media and making noise. Every time I release Mazen Nandekano, what? Isn't Nandekano more important than all those people displaced? Those people that died there. He's not more important. As far as I'm concerned, nobody is more than anybody in Igbo land. You see, onye ọbụla bụ isi nke ya. O nwere ndị nwụrụ anwụ, o nwere ndị agụ ugbo, o nwere ndị mmiri magide nwee, makwa na-enwe aged ones, makwa enwe ndị ụmụ agadi nwoke nọcha na those villages mgbe agbala ọsọ. Kedu onye ifo uje na-attend to them? Have you even thought about those corpses not in a mortuary for the past 5 years now? O nwere ndị ozufa nọ na mortuary 3 years before insecurity ebido. Why? Because na enwere ego eji wee kwa ndị a. If I know there's a this year worse. Ozu ha no go 8 years now. Ndị ozu mpafa no 8 years na mortuary. Ndị ozu mpafa no go 10 years na mortuary. You matter about those things. You are not even talking. You have not even come visit those places. Urge them to continue fighting again, that they will make money. Or na even if they get return to normal. Or if they malo church. Ogembo. Na Bible na those disciples or apostles fana wekọta si ife onye bịa orie ife ebe need well they provide for themselves ewekọtacha ịmalụ nke inwelu need for iwelu onwe nke inwelu need for iwelu kere ife na ewekọta ndị churches ndị na-abịa your adoration ground na ewekọta ife. Why don't you come? It's actually UN. MBAKA. At this stage of your life, what are you doing with your money? How many schools are under you? All your establishments. Can you get that money, man? Do you have children you need to take care of? Okay, Omazin cannot under you there. So it's only there you can take care of them. So see for Omazin and Potrago there. Aboni experience lefe melebe ni ine kwu okwu gbasara Nnamdi Kanu ọkwanụ whatever IPOB freedom Biafra o nwere ka ị ga-esi na-eme approach ị ga na-ekpogho ọnụ gị na-ekwu like this because ị kwesịrị ịda balance if a balance. If you need to talk to ndị mmadụ as a reverend father ị kwesịrị ịma how to talk to them. Obi ndị mmadụ na boil rapụkwa ndị ifo nọ na social media na-eme mkpọtụ we want this we want that. Nke a social media noise. Emechisi na noise social media pụọ, it got to the ground. Okay, if I about reality. How many communities no in pains? Koneda for news. Okay, Ijele na-eme that video. Negoda Akwoyi do picture that army lady, the husband and wife. Father MBAKA, did you see how those people, if you case we bundia? If you case we bufa, obuni witness, obuni watch that video, it tells you bundia. Is she the kwoku dia ngonwe kiges in Ekuya? Because in Ekuya, those people who in those communities, gana forgone the biased. How can I forget if in America just got a face?
ka ndị mmadụ sikwa n'ịbụ ezigbo mmadụ, because na onye ọbụla kwunyelụ Nnamdi Kanu a ga na apologize, a ga na eulogize ya. Ọ ife ị na-eme, we know all because of ego ka iji wee discredit Peter Obi before the eyes of the world because of money. As a priest, what are you doing with money? Ichefuo na Bible says that the love of money is the root of all evil. Why in your own Bible I want that particular chapter and verse? Why do you love money so much? Why? And now you are aging. Na age. You are supposed to be reasoning now. Start reaching out. That is what church stands for. Back in the days, as far as I know, I was born an Anglican. If I knew before Abrego, I knew when the nejo kote, nya sugar cane, banana, apple, coconut, ife niile a na-ebutechi idea, ede, ji, apple, according to ife ịlụpụtalụ n'aka gị. Ebianye ekene that God has blessed you. Right? After KMS, now what happens? Makana Ebianye oya ni weba ibuli aga outside. Igame your float, blew your basin. MSC ka agbasala ụka. Some people egolusia ụmụazị na anọ adachisi afa onye ọbụla anaba. The rest arapia idea is there for the poor, the destitute. Before manabia and then for those things. In a harvest Sunday, I brought harvest Sunday. Mubona na enyo I go brag on the 2 more. I brought harvest even on normal Sundays. I brought ego keje enyo oge ndi ocha bialo here. But even there was nothing like money. Money in a jibo, abuni chiji ego nyo, you will get but most people, because Ogabo Canal, where did you see money? In the 70s, a bank if Lego, receipts in on a bank. Where did you see money? So people are pussy joker. People were going, come with what you have. MSC Adachi say and the mother, G and Adachi and Nkine Kuzoku and one Ekwoku bazaar. MSC bazaar sells and a park in there. Apart from bazaar, if I had kono noka, ask your grandparents now. If only Adako. Oga he go to the Bible say, bring into my house your tithe and offering. Also give what say so that there will be food in my house. So in that manner, KJ mene wako tithe and when they are go fana bia wali fa na eli dia. Even I check ya. If una no imo no ka ndị si obodo dị iche iche bịa na-enwere where to sleep na alarụ abịa kpọpere ụnụ ụka. They will sleep there in the morning. They will continue na-aga ebe fa na-aga. Ụnụ ụka bụ a place ndị ọcha mere like that, a place edebelu for the poor. Ya bụ ọkwa ihe Christianity stand for. Those of you don't know what Christian means. To be a Christian but to be poor. For poor people, ndị feel rejected. Come as you are. Don't feel shy. Don't feel ashamed because of your status. No. Even if you are sick, even if you are poor, even if you are hungry, even if you are destitute, come. The church ada achọ onye ọbụla bataba etu ahụ ede or ife church stand there for before. Mana now, greed for money emezie that even na-ebiala ụka. You dress your ọfụma achụrụ gị chụda agụ n'azụ ije nọrọ n'azụ a na-ene anya n'iru wee nye position n'ụlọ ụka. That's why na mbọ niile gbara agba n'ụlọ ụka gbasịa emesịa na inwe ego iwe jide ụgwọ n'ụlọ ụka na ịda akwụsị assessment enwụọ. They will not come for your burial. They prefer that money. Once you have money, you are accepted. When you don't have money, you are nobody to them. That is today's church. And if that never they were guilty of what they are preaching, none of them will make heaven. Even Father MBAKA will go to hell because he's a sinner. He respects money. He's after money instead of saving his soul.
Instead of you to deliver your own brother, Peter Obi, you are after the money he would have given to you. For the fact he refused to give you money, you now malign him. You don't care about him anymore. If we are not Gada, you love money. You love money. Nke na-eme na ka ị na-ekwunyelu Nnamdi Kanu ka ị malụ ma ị ga-egotenwu favor. That's all. All you are looking for is favor from IPOB and nothing more. How many times can you go to the IPOB? Siva, arrange your house. What's this fight all about? The Siva, when the kingdom divides again itself, that it will fall. How many times can you go to IPOB with a crisis? It will isolate that fear. How will a crisis? How do you want them to stand? Okay, come down the canoe, potassium, call where you call her. Oga, if you maybe go. Don't worry, he gave me museum. And I charted a new course. You question at your age when to move on. If that something is not working out, Malo when to let go. You can focus more on charity work. Focus more on evangelism. Focus more on binding the brokenhearted. Or if you name, our people are brokenhearted. Our people were chased away from their homes. They don't have a place anymore where they call homes for many years. Even outside, so many people buried their loved ones outside their villages. Some people on the in a private cemetery, near their mother, near their father, made their burial. For doing in Lagos, it's nothing to you. So when you're abroad, why you when spend $10,000, $15,000? Preach, you know about when I've seen you, mother. It's nothing. It's the same thing. Preach it. That's all we are waiting to hear from you. Preach here and when was the culture? After all, church, we are not destroy our culture. Preach to them wherever you die. When you cannot stand up and condemn if a man and evil. If you need Nnamdi Kanu to be released, J to president, book appointment, Jedia. If we are one king, you kuloku kusioku mesia nwo. Kedu na yuku? Okwa dike Igbo ukwu. Ogwara Buhari okwu direct. Pamba Zulika Amechi Gwalia direct. Ogwalo ndị Gwalia direct. Je Tinubu abụkwa na onye na ya afuni. Je funian. Obu Buhari afọ. Igbo youth na youth nka. Ịma na Igbo youth divided now. We are more divided now than ever. Yes. Anyị dị more divided now than ever because of ife Biafra nụ. Ma ọ bụ na ịdịra aware ka ị malụ kịta. Onwe onye si n'ọsụ a ị na-apụta kịta na-agwa okwu ọ na-egeghị ntị na. Elotume. Ikwu igwe ha na social media kwu ha na okwu Biafra. Ụfọdụ asịghị yes right on. Ụfọdụ asịghị again. We another division of it abroad this way. Only abu divided, I divided. Oh, when they say Biafra must come, when they say to hell with Biafra. So we are divided. Kedum boy na agba ke acho fulonya. Kedum boy na agba ka odem. Oy na ebe na akosi wopta. Ichara Nnamdi Kanu pụta kita. Egudadi before ojiba ba gịnị na eme na Igbo. Obonye obuna kwetere n'ihe ọ na-ekwu. Obonya na this is not the way to go about it. You can see distinguish onwe from others. Ka onwe ihe dị iche na-ebu Fada MBAKA. Ka ifu ebe Holy Spirit na direct you. After all, na ya amalugo na the same na the Holy Spirit not in you. Bụ a confused Holy Spirit. Nke anụrụ kai nke gịnị a na-alụkọ na ọ na-adịba drunk, ọ dị politically drunk. That's why they put you towards politics. A Reverend Father shouldn't be meddling in politics, especially dirty Nigerian politics.
especially dirty Nigerian politics. What is in you is not holy. That one about a drunk spirit. A spirit that doesn't care. A spirit that will say nonsense because of money. All you said concerning P2B is still fresh in our memories. All you said about Buhari is still fresh in our memories. Ndị Igbo ka na-ajụ ese na-ajụ etu esi jụ etu a John the Baptist si wee si jee jụọlia Jizọs. Onye bụ Jizọs ahụ a na-eche ka ọ bụ ọzọ, because nwoke ihe nọzi n'ime ya bụ a confused spirit, so people aka na-eche na ebe abụkwa John the Baptist. After all, John the Baptist was the same man that onye rụrụ Jizọs ọrụ mmiri. Kedu ebe a na-akpọ ya? Kedu ebe a kpọrọ ya Bible? John the Baptist, Baptist ya. John the Baptist rụrụ Jizọs ọrụ mmiri, kwuo na ya nụrụ ka onu si n'elu dasị, this is my beloved son in whom I am well pleased. So nke nụrụ ya, ọ sịkwa na afụkwa ka the spirit na-descend on him like a dove. The same man nọkatakwazi onye echekwara onye ọbara tule, onye ọbara tule na-alụ ndị mmadụ ọlụ mmiri nọkatakwazi ya nnọọ tụsi jegoro jụọlịa ya nwoke ma nna ọ bụsịkwa anyị bụ Jizọs nwa ka o nwere ọzọ anyị na-eche ya ka anyị na-ajụzi n'isi Fada Mbaka oge na-emezi. Ọ bụsịkwa Fada Mbaka ji isi aghọ ji Baịbụl aghọ mmụọ. Ọ bụsịkwa Fada Mbaka anụ ya na Holy Spirit na-alụ nọkatazi nnọọ bụbazia nna ebe ị na-alụkwa ka lọvụ nke abụ arụ lọvụ ọnwa alị ka ị na-alụ anyị ka ị na-alụzi ọ militri ga nna na Mbaka nke ya ọlụ gị agwụkwa ka ọ dị maka chiru ọlụ gị atọzi ụtọ ị na-achịkwa pịa mbra ife nọ na-asị ozi ibuba agụ ka ị ga-akwụrụkwa n'ọkụ ọ ga-egbatuola ahụ na ị na-enweghị anyị n'isi na-efu na awọ apụtago ife anyị na-enye gị na from now 5 years from now, maka na-ege ntị 5 years from now ị ga-ebuturiri ọfọ maka ị gwara anyị na dibịa dịbe nna gị, ị ga-arụ ọrụ ife ibu bụ ezigbote onye ọbara tule ijos welu kasọkụ na akwa white na ibe anụnwa wee gbala ego gị ịgbara gị ego just jee mee ihe gị onwero ife ị na-agbaba na politics. Anyị ga-anọkwa one day contest ya, after all the other time ịpụchakwana n'ọrụ ụka taa ka esi tụọ ọgụ tụ n'agha Amerịka ije ebe a zuo ike mgbe niile na ebe a mụnwa ewepụ na satellite m nwee ka o si nwee ebe if not etu si bim ya ebe ị nọ ama ihe niile dere ebe a ije ọsọ nọ nnọọ mana nna ọ dị ka isikwara ndị bebi vejin a mgbe iji wee mere mgbe anyị ma mgbe Holy Spirit pụrụ ebe ị nọ maka chi anyị ma oge Holy Spirit pụ ife ị na-eme Fada Mbaka make I tell you ọlụ ị nọ ife ị nọ na n'ọdụ ka etu Sọl nọ n'Israel then. Sọl bụ nọ Jehova ji aka ya chuzie mbọsị a na-arụ ọrụ a everybody na-ekpokọta famili ya cheki asị na onye a chọrọ anọrọ ebe a emegide ezinụlọ Jessica sị na gịnị ka ebe menụ asị na olu Kanada na onye ahụ bụ na famili ya mana ọ nọghị ebe a ajụba o nwere nke fọ asị mana obere nwa na ochiko wee nọrọ n'ime ọhịa n'ebe asị je kpụta ya eje kpọta ya Samuel wee anointi anya si na ọnya ka Jehova ji aka ya choose ene respect sikwe nwoke ọ bụrụkwa nnọọ igwe aka na-achị Israel ọ chịkatazi ya o nwee mgbe o ruo ọlụbazie ọjọbọ laba casting mebezie ka o si dị ya mma na-echekwa na Holy Spirit ka nọ ọrụ Holy Spirit wee nwayọọ kwa aka akpa ya waa ozugbo Holy Spirit wa Sọl ebidozie akibajango ụtụtụ si na David si ya ehihie David si ya egbego na-achụgharị David nna na-ajụ gịnị na-eme Bible wee rekọdụ wee sị that evil spirit from the Lord na-eje na torment ya na mgbe ọbụla the evil spirit bịara atibajango ebe a ka anyị nọ wee nwee idea na God n'onwe ya nọọ ya nwa nwee evil spirit
ọ na-eji alụ ọrụ otu ọ bụla osichi elu n'ọrụ ọchị iji good spirit lụọ owelu good spirit lụọ ọchị iji evil one lụọ owelu ya n'ọnya nwe ya kwọsị nọ I created evil and I created good. I create light and I create darkness. All these things I the Lord na-eme ya ọ dị na Bible. Mgbe ọbụla ihe ọjọọ na-eme n'obodo aka Jehova dị ya. Mgbe ọbụla ihe ọma na-eme n'aka ya ọ sịrị na ya na-ekreti all these things na onwe onye ọzọ ozi na anyị dị delusional ka anyị ji wee na-ebelieve na o nwere entity a na-akpọ Satan na-adị responsible for that. Enwere ụdị ya ihe ọbụla bụ ihe ọjọọ na-eme bụ nyanwa na-eme ya ọ na-eme ya mgbe ụfọdụ ka e prove point ọ na-eme ya mgbe ụfọdụ ka ọ gbara nwa kirikiri fim onye na-eme ya so otu ị nọ na o nwere ike ọ bụrụ evil spirit from Jehova na-eme gị ihe agba na ịmarọ ana ka o si emefere mba ka nkọwalụ ivi eji wee ma na ibe a na-ekwu bụ eziokwu onye ọ na-eme ada ama na ọ na-eme ya like ife onye na-ayị ala kịta ọ da ama na ọ na-ayị ala ya nwere ibu ụzọ gwa gị na ọ dị ka ala na-ayị gị ọ da ama onye ala na-ayị ada ama ife onye na-efu efu ife onye na-efu efu ọ na-adị ọkpa na-agụ ya nkọ ọ na-aga iche na ọma ebe ọ na-eje ọma ya ebe ọ na-eje ofufu ka ọ na-efu ka ọ na-ịnụba ya n'ilu mgbe onye ji efu ọkpa na-aghọ ya ịnụba ya ọ bụ na ịnụba ya nụ ya today mgbe onye ga-efu ya mgbe mmadụ ga-efu ọkpa na-aghọ ya ụkwụ a na-aghọ ya ọ ka ọ dị so sometimes ị ka na-eche na mmanụ ahụ etelụgụ ka dị active ọ ga mmanụ ahụ nọzikwa ya ahụ especially oge a bịa akụcha asịrị one woman na-ekwusị kpọ ya nwa ya na nwa ya na iji wee si izie nwa ya mgbe asịrị ahụ akụrụ mgbe ahụ ọ dị ka ịghọta ọ asịrị ahụ ka akụbaziri wee ruo nke gị na be America and ịma na any priest ọbụla jere America you can never be the same again. Obodo ị na-ejekwa obodo awụfusichara ọbara America bụ obodo eji ọbara wee mara ma ndị na-achị kịta ahụ ma ndị chiburu mbụ ji kọntrị n'onwe ya foundation ya bụ ọbara ndị bi ebi before Africa bụ ụzọ biri ya before America Indians bụ ụzọ biri ebe a before ndị America na ya taa ndị America na ya taa ihe maka ha si wee gee n'odi a egbukọchara the natives spill blood everywhere the same country ka atụjiri eje zọrọ ụkwụ ọbara were nataba ị ka na-eche na ịka bụ akụ mmiri ịbụ ozi onye ahụ ịbụ from your speech from your action and your speech na-abịa from what you had conceived in your mind so si ebe a na-eflow anya na-afịa from the abundance of the heart the mouth speaks so if you wepụtara through that ka anyị ji wee malụ your capacity your brain capacity and your IQ and all that. And even at 2002, 2003, 2004, 5, 6, okay, again, and Chimaroke Vane. So that with you concerning one governor in Imo State in Bar, no man can get a woman if any now, go to our age. You got to go. So, Okama Odefa name, Kai Kaba go why is you. So, what I'm trying to tell you here, my dear Reverend Father MBAKA, stop this whole your political strategy. But political brouhaha, political brigandry. I na for go the unstable. I na for in seek relevance. Na can the IPB. Each local Igbo youth na for the cabo if able. Can I for the important? Hey, ni welon na the cano at heart. Obuni welon na the cano at heart. What about these people? Osia Bruno Sari Dokobo boys. Etu ha na-esi akwia. Osia Bruno Nigerian government sponsor ndị bịa gbasasị ya n'Igbo ebe ọ bụ na ihe ahụ si anyị na-enega to go to that community go and reach out to them we don't care ihe eme omego bụ na omego now ndị ahụ survival ya nụ kedu ihe emere ha anyị na-ekwu okwu reparations icheke efu na my speech I care more about the survivors ekwu m sị after Kandi Army jelo na Ben Nnamdi Kanu we gbuo how many people even though na ha nyere that 28 figure 28 mana I niile bụ ndị Igbo mana ihe niile abụ total lies ọ karịrị mana ọ bụ not 28 you seek go justice for those slain Igbo youths
kedu ebe ikwudebere about it mgbe Buhari na ya ụmụazị ahụ ya gbagbusiri n'Idoyi ọ bụba nke agbara egbe ọ bụrụ ndị nke agbara egbe na be Nnamdi Kanu ndị nke ejide n'ụzọ on their way debe ha na pọtọpọtọ si ha nwado ihu na pọtọpọtọ ha ncha niile nwụrụ anyị na the audio na the video self ọkwa anyị ncha niile gere ya you seek good justice for them ka ọ bụ ihe chọọchị na-eme ọ bụrụ na chọọchị will shy away from facts like this kedu ndị chọ ka ha kwuo ya ka na-agwa m na ọ bụzi ntụtụ Nnamdi Kanu nwụọ kịta na enweghịzi Igbo youth nke agha gaana I put it to you, Nnamdi Kanu is not our Messiah. Nnamdi Kanu abụrụ nyaji ndụ ndị Igbo. No. O nwego ndị nọ before him ha nwụrụ anyị ya. Mgbe Ojukwu na-eme ihe niile akweche na Ojukwu nwụọ na ya ka Ojukwu nwụrụ ya nọzi ya. Ọ ga mgbe Maazị Ọkwachara na-anọ ihu osu na-eni ozu. Pịọ ka m na-agwa gị. Mgbe Maazị Ọkwachara na-anọghị ya ihu osu na-eni ozu. Ojukwu nwụrụ, we are still here. Those people are na-anya na ha bụ heroes aka na-agba egbe mee this and that onefro ayo na nwona nyanwa anọkwaghị ya we move focus more on the survivors ndị survive this na what for you ọ dị nke ma ịghọta ihe mere here ịbụ na rich man na iwere ego ịnọ fụma ebe ịnọ ihe ma mbọsị ụka dị ala ndịkwa atụkọ onye ụbọchị adoration onye ọbụla agbakọ atụkọ enye ndị nọ na skuul gị kwụ ụgwọ akwụkwọ aka gị oji ya ndị nọọsịn ebe a niile a na-achịkọta ego a na-awụrụ na ịnọ ọfụma you don't know you got wrong. Some many market obodo ji biri eklozuru ya down ihe niile a na-ekwu na-enisiri bọmbụ na Ọsụ ama na ịnụba ya ịnụ anya mgbe ndị amị jiri eje na-edetonate si detain ọkwa nwere onye amị dachi mgbagburu ọkwa nwere nwaanyị ha gbagburu ọkwa be mmadụ ka emesịrị datin nwaanyị na ijeba mgbaru as the priest ebo ị na very dark man eje na Benue State mgbe agbagburusi ndị mmadụ ije nwere ebe a na Ehamufu na Enugu State ebe a egburu ndị choosing gbagbusie ndị choosing ejere na that place did you go there mba na Nsụka kedu ebe a na-akpọ ya nke afọ obodo a na Ebonyi State egbusiri ndị mmadụ did you go there why are you scared anụ nke ị na-ekwu bara mba ka azụ na vidio gaa oge ị na-ekwu gbasara Nnamdi Kanu na osisi ya nwere ike ikwu elu this whole thing of insecurity kedu ka o si wee bụrụ Nnamdi Kanu nwere the power to stop it okwu ọ kwesịrị isi n'ọnụ gị pụta as a man of God ebu ị kwesịrị imepe ọnụ gị a na-ekwu ihe where is the Holy Spirit where is Jesus Christ bụ na at the mention of his name every knee must bow couldn't na mention name ya why na Fulani knees bow those enemies gali submit why na ọnụ nwa emenwu anya ifu a na ihe na-eme nwa isi n'ọnụ jos na-eri ndị anụnwa ụmụ mugu enwe na Nigeria ebe a na-eri ha ka ezi uru Jesus bra if you cannot save us in times of need if my people who are called by my name shall humble themselves ọkwa ihe dị na Bible and repent from their evil ways seek my presence when they call me I will look down from heaven and I will answer them ọkwa ihe dị na Bible ihe niile a na-eme na adoration ground ma nke a na-eme na 100 days na ndị otu ahumble ba onwe ha enough ka God ga ahụ ka o look down from heaven bịa rescue her. When I see the blood I shall pass over you blood niile a na-aṅụ every day ọfụba ya nke unu nwụchara buru n'ọnụ ọ na-afụ ya igbe ewu n'ọnụ egbugoro ngịnị mere na ọfụba ya blood a na-agwa ndị mmadụ baa n'ụlọ na-emezina nkwughere ụmụmugu bara ụlọ ọgaranya ụmụmugu mere ụlọ ewe dị relevant if not ndị na-ege m ntị gee ntị ka m kọọrọ ụlọ akụkọ na mebi ịnụba nke a mbụ
ka m kọọlụ gị ngwasịa gị okwu a putuo kọl n'obodo oyibo ị na-eje ụka every Sunday every offering anyị na-eweta ha na-edi ya n'akwụkwọ at the end of the year agụ ego niile ahụ nyekwa gị ya back tọpụkwa olu gị anwaja ihe maka ego gị ahụ eji ya ego jere ahịa na ọ na-aghọta ihe a na-agwa ha ga-agwa gị ego na inyota n'onyinye inyosi onyinye a na-ama aka ya ọ dị dia the record dị dia emesịa gọọmenti agbakọ ego niile a nye gị ya baaki tọpụkwa olu gị ihe ego gị ka eji arụ ọrụ na ị na-eweta ego gị your hard earned money ị na-eweta ya were ya na-arụ ọrụ gọọmenti kwesịrị iji ego ha na-arụ mana ị na-eweta ya at the end of the year agbakọ ego niile a balance ya gị ya baaki nwaanyị na nke anyị adịghị etu a ndị nke anyị bụ ndị ọkọtọ n'ọnụ ndị ohi kịta na-anọ Ọgọst meeting ejide m nwunye nwanne m nwoke wee sị akwụfere Ọgọst meeting unu si ya bụ na ewere ego je na-enye ha a gwara anya si ya wọchị ya unu ya emechakwa Ọgọst meeting a ego niile onye atụkọta nekwa anya n'ụlọ ụka ka ị mara ma onwe bịa a sị na eji na-arụ ọrụ Chukwu etu a ka esi wee kọndishọn ọ dị amaghị kedu ọrụ bụ ọrụ Chukwu a ọ bụrụ na chọọchị niile nọ n'ihi ala local government area enweghị ike igo rice 3 trailer load of rice jebe na that place jee kebịa ndị mmadụ to help them ka a na-erigodu nri asị m chọọchị gba ọkụ Christianity go to hell na me talk am ndị na-akwụ kidnappers ransom ndị na-atụ ụjọ ọnwụ mana Apostle Paul si for me to die is gain to live bụ fosa eruo na nke gị you cannot n'anya n'elu si God unto your hand I commend my spirit I cannot pay ransom to an unclean Philistine. Ọ na-eme etu Sọl si wee nwụ ọ bụrụ na ị mara ka nkọwa alụghị etu Sọl si wee nwụ na Baịbụl. Sọl fụrụ ya na-eluzu this war and oburugo wound already mara na ya ga-anwụ o wee yọba onye bụ mmasị ya n'azụ wee si ya biko ya welu mma sugbuo ya na ọka mma ka ya nwụọ n'aka onye Israel dan enwụ n'aka uncircumcised Philistines. The guy cannot disobey the king. O wee were aka gbuo ya at the king's request. Though no jeziri kozie elu David said, how dare you iweni aka against onye telu mmanụ. David wee jikwara aka ya gbuo the guy. Okay, even sometimes favor is not fair. I tell you. Sometimes this guy mere ihe ọjọọ by he attended to the king. Ọ ka mma na king nwụrụ n'aka ndị ne. Mana o jekwuru egbu. That's by the way. So ebe the context bụ kama ọ ga-afọlụ John to these people nna ọ bụ na mụ bụ priest na-epreach ndị mmadụ ọ ga-mụ enwe ike ịweta 1 naira si na nna enye kidnapper onye Fulani ka mba enye ego ka o wee save m gịnị ka nna eme you die mata ya record na Bible na onwe ndị nwụrụ mata ya St. Stephen atụgburu ya n'okwute and even as a na-egbu he didn't bear grudges. O nwere anything against those people. Of ndị asị ndị na-amara ihe and yanwa with olileanya o believe na ya na-aga ebe ka mma. So he was even dying a happy man. O wenye anya ọsị, Father, forgive them for they know not what they are doing. Even Jesus Christ na-akpọgide ya n'oisi ọ nakwa ebe a na-atịkwasị ịgba alụ ndị a na onwere ọ na-abịa ka ndị bụ ndị anụnwa kwechiri gị na-asị na-akpọ kọlụ na-asị weta ego unu Christianity Nigeria bụ bullshit onweghị ihe unu ma unu fụrụ ụmụmụgụ na-eri ha ọrụ a na-achịta na-achị unu ụmụmụgụ niile a cannot even gather that money sị ka ha jee outreach n'obodo a unu na-atụ ụjọ gịnị ka unu na-atụ ụjọ ọnwụ eche na Christ is in you. He that is in me
is greater than he that is in the world. You are just reciting even poem na akwụkwọ. You don't mean it. Or that cross together. Ọnwụ bịa kịta unu ga-ebu ụzọ gba ọsọ. Unu ncha niile ọnwụ bịa unu agba ọsọ. The same Nnamdi Kanu sef ọnwụ na-agba ọsọ. Onye si na ọ bụrụ na enye 18 months na enye Biafra si hang ya. O na-eti Biafra or death. Mana ọnwụ obiri ọgbaba ọsọ. Ka atụ ọgụ nga itibera ndị otu ya na-eti. Mana ndị nọ na-agụ egwu everyday Biafra or death. Come on nga ha ncha niile amụba karịkarị. Unu na-epreach ihe unu ama na stand nwụfọ. Aka nyinechi unu mara na unu ncha niile dị confused. Early church kwuo okwu, they stand in what they say. Most of those disciples of Jesus Christ or boy apostles of Jesus egbuchiri ha ncha niile egbu. Anụ nwa nke fightịrị onwe nke gbagara mgbe a na-achị igwe. Onwe nke etiri na mmanụ ọkụ. John the beloved nke meziwo akpọrọ jee debia na island of Patmos. O nwere nke a sị ka akpọgbuo n'obe ọ sị mba nye ka respect ya Jizọs si debe isi nke ya na ana. Ọ Peter si debe isi nke ya na ana na Jizọs isi nke ya dị n'elu si debe isi nke ya na ana wee kpọgide si kpọgbuo ya etu a ka esi wee gbuo ya. Ha ncha niile ogbugbu ka egbu. Onwa nke gburu ọsọ ma ọ debe petition ma ọ chọba onye ga-edefend ya na court. Mgbe Jizọs mgbe jidere efere edefendere ya. Onwe onye defendere ya. Ọ stand the trial na court. Ajụ onye nwa ajụjụ na-ajụ ya direct. O ji lawyer. Ọ bụrụ na enwe lawyer mgbe a anyị enwe court. E butere ya na court na Sanhedrin. Mana enwe ji aka ya defend onwe ya. Even ọ chọọ ikwu much, o nwe nke asị na ọ nga kwuru ihe ikwu. Ụfọdụ na-asị na onwe ihe o mere na otu esi asị na dịka na didn't do anything. Ụfọdụ a na-eti gịnị ekwu ebe crucify him ya ka a na-adụ ebe niile. I say, what do you say? I say, crucify him. Crucify him. You know, and they cried the more. Connect to the Bible. About that they shout, no, they cried the more. Crucify him. Yeah, got it everywhere. I said, look, we have a culture. Every year we must release one man. Now, between this man and the prisoners, who do we release? Oh, Barabbas. Barabbas, yeah, good. If you work on the then. On the million gas almost substance, where they are now, age area. So we only walk on it when I Barabbas. Get a guy by Jesus, crucify him. Yeah, can't it everywhere. Jesus are there. Oh my God, you glue. Jesus glue no one day. One boss, whatever. Oh, someone. Baby, no more aqua. Upon and Jesus by then not commit to go. Jesus had commit to go. Makachi. Ije Jerusalem ekutoku Jesus na Jerusalem. Iwa anwa ku pem amapugis. Etu abo na eje no. So if I want kese na ni dia afro nwan na ekechi akra. Nwan na ekechi ewe na ya na newspaper we for IP. Seti dia ohovi. Oh, history they repeat ever. History they repeat ever. Ndị afro Jesus as a Messiah, etu efro nani kana as a Messiah. Oga ha na-agwa na ndị abụ ndị Pharisees, enwe ndị Sadducees, etu a ka enwere ha kịta, Fada Mbaka ha, and the rest of them. Filu na famwe focus on the religious calling. Na medo na politics. You cannot be stable kama ebe no.
na-ebu a religious leader ichi ime politics pụta ọ bụrụ ichi ime blogging pụta anya gbara ọ blogging ka ị na-alụ n'onwe ebe ị kwesịrị ịkwụ ebe ọbụla onwe ebe ọkụ na-agba bịa anyị eti ya ọnụ ọ bụrụ na ya danyụ adanya na-adanyụ ọ bụrụ na ya na-agwa onye anọ nga emeri ọkụ a daa otu ige mmadụ ntị mmadụ pụtara na-asị nwa ị ga-ejisi onye amụeri ọkụ ngwa gwa ya onye mweri ya mmadụ siri na ya amụnye ọkụ ebe a ịpụta ọkụ a na-agba esi ma o jidere ya n'aka onye nwa kwuru ekwu ya je zagodo ajụjụ go ansa nwaanyị ji kwuo ya mbe si na ya ga-azọgbu nwaanyị dị ime a na-ekwu ọsị na ya ga-azọgburu nwaanyị dị ime one day ọsọ agba n'ime afịa nwaanyị dị ime wee daa ndị mmadụ zọọ ya ọkpọ nwụrụ onye ka ejide ọ mbe bikọs o kwuru na ya ga-azọgburu nwaanyị dị ime ọ ka ọ dị epụtara na-asị mana nna oyi kwuru n'ọnụ sọ ọ bụrụ na ị ga-arụ ọrụ blọgị na ịbịa ya na-arụ ya etu ya isi arụ ya aja afa dị na ya pụta na-akpọ gị relizi Nnamdị Kanụ erelizi aka gịnị mezi erezie ya ka Nnamdị bụzi onye dị mma iji ebe a jee kodo ndị obodo anya ka onye mgbe niile ọkụ na-agba gịnị ka ime kedu ihe imenwuru igba 1 million heavenly angels ka ha buru sọọdụ jee nụọ ọgụ a to save your people ka ọ na Catholic Church adịghị ebe a iwu ọbụla ya dị n'Enugu before art ya body of Christ ọ dịzi iche iche ọ kwesịrị ịbụ one ife na-ewute onye ofu onye kwesịrị iwute ọma ọ na-abụ anya bebe ime esori ya bebe anya bido ibe akwa kịta ime esoro okwu ya bebe ọ kwesịrị ịdị ona ka e were ya mara ndị Katọlik ha asị gị na Katọlik na ivu na mgbe ha na-eme na ndị Katọlik na ha bụ nni buru ihe dị ona wee bịa ka a na-afịa ka ọnụ na ana mgba na-agụ fada siri ofe onugbo tii ya azụ gbamgbam si eme nsi ebula akpịrị bịa fee ya osira ọnụ na-agụ egwu a sọbọbụ ya nọkwa ọ na-amụba ụnụ mgbe a na-agụ egwu a fada siri ofe onugbo tii ya azụ gbamgbam enwe ebe azụ gbamgbam amụbanụghị mgbe ahụ well anyị na-enye anya ka anyị fịa ịvụ na anyị kọlụ ndị IPOB ọnụ a si aka anyị fụ ihu na ụgbanịtanwuru n'ala Igbo ọ palliative ka unu kenwuru unu ekenwa palliative ndị a na-eme ya abụ ha na-eme ya ndị a na-eme ya nwaanyị na ụlọ abatu nwa ndị a ka anyị mara na ndị capable isafeguard ya ọ bụ iji ọnụ egbu azụ iji ọnụ etinye azụ n'ofe n'ọnụ dị formidable ụnụ dị nka dị nka ba ya na-aghasasị na-asị na ọ bụ ụnụ na-asarị nye asarị isi Rivers steeti bịakọ nka be anyị gọọmenti ba nye na ụlọ ahịa stand nwụrụ gọọmenti ka ị na-emeziri mkpọtụ odono gị anya na ị ga stand with gọọmenti if you can't beat them you join them don't start what you cannot finish ị kwesịrị ịma na ihe abatu nwu gọọmenti na ijirekwara ihe ịma na-emenwu kwere na ihe emenwu olidizie to destruction olidie to ndị mmadụ life ndị mmadụ ihe na ọkwa na-emekwa ndị obodo ahụ expect ekwu n'okwu a na-eme ihe eti nwata ihe si ebe n'akwa it's not done mgbe mmadụ ka aghasasịrị ya my local government aghasasịrị disrupt activities bring the whole local government to stand still jekwuo na my local government secretariat mụọ the place ọkụ gbọgbuse ndị security ebe ahụ ị na-eme anyị expect ka anyị hapụ ikwu okwu ịpụta echi nkwu okwu isi m nwaanyị ji okwu tọnda ga-ọgbacha gị ọgba nne gị gbara ikpu nne gị ebe anyị si wepụta useless monkeys juru everywhere itiri nwata ihe isi ebe n'akwa ka ụdị mmadụ ịbụ it's not abụrụ anyị nwa na-asarị dọkụbọ ekwetara na ọkarịrị kwetara na odogwu ka ọ bụ onye si Rivers steeti bịa Imo steeti cross tato Anambra conquer everywhere dochuo onye ọbụla ịma na odogwu mbosi ọbụla na ọsụ for rich cup of tea ekwari ugwu 70 years old man kwari ugwu na ọ dị izi ife onye karịrị gị kweta na ọ karịrị gị
simple. Ọ karịrị gị, he pass you as long as iji ọnụ gị kwuo n'ọnya nwa. Ọ bụ ịnụ mgbe o kwuru ya na ya eme nke a mee, anyị anụ na nke o kwuru, nke nwanne anyị nwoke kwuru nke ọkwa ịnụghị ya. Eche na anyị si na onye enwe onye ọ bụrụ na ọ bịa nwụrụ menwuo sọntị na o gosiri na nwoke bugodo nwanne ife onye karịrị kweta na ọ karịrị. So ka ezi ike gị ahụ ebe ka ọ dị, gịnị agbanwe fesi one day, gịnị eburu nwa ya fesi ka anyị dị chọọ ihe ị na-ekwu na gịnị akwari ebe dị ona ime nwa ya. Ekwuo na anụrụ ọgụ igodomi igodo, agwaghị ebe a nụrụ n'ụdị ọgụ. Ọgụ idu n'ọba, agwaghị ebe a nụrụ n'ụdị ọgụ. Agha idu n'ọba, agha ụmụagha niile edisi agwaghị ebe a nụrụ ya. Nke unu nọ nụrụ ebe unu nwere men nọ n'ime ọhịa, galant men mee nke a, ebe ka ha nọ ebe niile a na-agba ọgụ. Nwaanyị na ha esave nwa kọmuniti ofu mkpụrụ ka a sị na-abatụgide ndị a akọ nka achụ n'ahịa ebe dị ona na-achụsigo ha na ha achụpụsigo ha. Anya na ụdị akụkọ a, no battle, no nothing, no ide eme mkpọtụ. Onye mebisiri biya pụtazie na-ekwu okwu, isi ekwu n'okwu. Nwaanyị ga-eji isi ekwu n'okwu. Onye kwu isi ya na mbọsị enweta ya, ya maka ị ga-enweta ihe enweta nwa asarị na-ekwu okwu everyday. Onye nke a bụ n'ogo area untouchable, ihe agwa n'ihe okwu. Ọ bụrụ na onye Igbo efụgasịa, ọ bụrụ hara onye Anambra steeti ma onye Imo steeti ma onye South East ya efụọ ngada, hand go touch you, ya ga-eme ya nka. Unu mara agba ụlọ ọkụ, ama na onye eje nwube asarị je gbaa ya ọkụ. Ọ bụrụ ịma na ọ ya jiri Imo steeti ma bebisie jebenu bienu ịfụ fuel ka ịnwe alaita iche na ọjọọ Igbo kwe. Ọ bụrụ na ọjọọ Igbo kwe kịta na-amịa mma mịa anya nakwa nwoke jiri iri onwe ya ji na Germany ndị achụrụ nwoke chụrụ ya dara nwoke dọkasịa ya akpa sịkwa nọ nna ya nwa odobu next before nna afụkwa na egwu na-asị na asarị dọkụba nya na asarị nwere ike ịbịa n'Igbo kọnka ahụ mara na o nwee ihe ọ nọchi ihe ọbụla ịgba na-emenwu mechie ọ na-ekwuzini ya. Fada Mbaka udogo ya na inwe ya ni heavenly angels, o nwee angel inwe maka chi Mbaka. Ọ bụ na inwe angel anyị aka afụgo aka dị angel gịrị na aka adara ha ada ka Katọlik chọọchị ma na ihe niile a na-eme n'ọnwa ihe niile abụ ugbu a, ihe niile ahụ a ndị na-abịa ụka abụ n'ọnụ onwe ebe ọzọ enwe ya eje mbọsị ụka anụ ha chek ya. Those guys na-abịa onwe a nke nweta ndị ezigbo ọyị nwaanyị, inweta ọyị nwaanyị ọfụ ọ ga-onwe oke ị na-eje nchụta otu ata bụ Satọde wee kote ofu ezigbo nwa ya arahụ ụtụtụ isi m ụgụ ahụ bịaba isi adụrọkwa mma. Mbebazie nwata ụzọ aka ọrụ sị m na ọ na-ana mmezie gị gbọ nna o nwere ya chọtara nwaanyị Satọde, nwaanyị chọtara ya adị na-eje ụka na-eje eme gịnị ka iji mere ụlọ ụka nwa ebe ya ejekwa agwa gị n'Igbo onye mmehie gị bịa mee confession. Onye na-eje ya bụ onye nwụrụ chance maka chi ịma na ego na-eje bankị bụ ego nwere efe. Ego ọbụla etinye na bankị bụ ego nwere efe, onwe ya eji eme. Nwoke ọbụla efuru jebere ụka maka chi onwe ezigbo nwaanyị na ya n'akụkụ. Enwe nwa ị ga-ebute like this, gịnị ya nọ n'abalị Satọde ọ na-aza kọl, ị na-anụ ka ọ na-aza kọl, ọ nọ na fon, ọ ga ihe alahụ n'ụlọ abalị sef egwe na-atụ o mere za kọlụ nke bụ n'ụtụtụ ọsị gị na ya na-ana so gịnị ya ga-anọ. Onye na-eje ụka bụ onye na-enwe ihe ọchị n'aka onye ifuru n'ụlọ ụka ka bụgodu mugu were ha na-agbazu aha. Naijiria bụ a breeding ground maka na mugu juru ebe a maka chi mugu ị na-efu na many guys abatasịa na Naijiria na
kita na many guys bata na watch this street but ụka ihe afụ na ya na afụkarịzi men ụkwụ na-agakarị shops na-emepesi on Sundays na watch because na ndị mmadụ ụfọdụ batara abata emepecha na shop so mbọsị ụka eje kpọpelu onwe fafe ụfọdụ kpọba magi ụfọdụ kpọba ose ụfọdụ kpọba ife dị iche iche ọgwa nwunye eje mepelu shop nwunye eje superi ya shop onwe ebe ọ na-eje edeba busy wee sị I dey busy but I dey go to edeba busy na ma bụ busy ịdị busy sef ihe ama ihe ịdị busy ihe ama oge 12 ụkwụ ọ sị na ọ dị busy ịdị busy na ka anyị wekere na laptop o nwere ihe ị na-design o nwere ndị nyere gị ọrụ and ị ga-edeliver ọrụ ahụ in 3 days ọrụ ahụ wee gafee a na-acha gị ọkụ ọrụ ahụ ifụkwa na ịlụchaba ya ha wee gwa gị on Saturday na ọ bụrụ na ị deliver this job they will not give you job again i wee lụgide ọrụ a na-eweta aka 12 abalị Saturday night na-egekwa ntị mistakenly ị ghasasị ihe rụrụ arụ design niile ịghasa anya odoga ya na etu o si dị kịta na ya achịkọta nwe ihe a niile idiri ka isi jụọ gị oyi that's why na some people mgbe ọbụla efere ha na-aṅụ mmanya eji amụ anya abalị isi m na chifo na otu ihe bido ọrụ ndị a ka ideliva ọrụ kwesịrị ideliva nwanne nya ịrapịa jebe ụka jebe ijesi apụta ndị a nataghị ọrụ a echi ha nye onye ọzọ efu na God will not give you another one nke e nyere gị enye you no deliver onye ka ị na-agwa na ịdị busy you are not busy ịdị busy ya apụta nwa ilo ọkwa na ebe a na-akpọ m na kọlụ fonu a na-akpọ ọ meeting my group emụsịkwa anya legacy ekwesịrị m ịnụ ya mana dị m busy so otu a nọ ebe a kịta na nwekwa meeting ga-attend nza kọlụ mmadụ asị bịa ka anyị jebe ịṅụ mmanya ma ọ na-enwere evening choir practice na wa for you o nwere nwoke ifuru na akwa ya asị na ọ na-abịa maka na ukwu a na-atọ ka ngwanụ nke okpoke dị kwa ya na debe ụmụ nwaanyị iche debe ụmụ nwoke iche ụmụ nwoke anwụzi onye ya afụ ihe a na-abịa kwa ya bụ onye ọbụla na-ewere nwa ihe a na-ejela ụka bụ ka eje chọọ nwaanyị onwe ya ọzọ jụọ ndị yut na ọ ga-agwa gị o nwee ihe yut ji eme n'ụlọ ụka bụ ka o jee chọọ nwaanyị ma ọ bụ na onwa nke ọfụ ọ bụ na ị nwetara nke dị aṅa adịkwa ka nne ya ọ zụrụ ya n'ụlọ ụka mbọsị ụka anyị jọs ka were ya jee mee show ka men ụmụakwa na nwa aka nọ na saịdị gị ịghọtago onwe nwa tọki suit nwanne nwoke hapụrụ ụwaba ibuo ya nwata ebuo nke ya ma ọ dị nwere nke a na igotere ọfụ ya pịa ezigbo ji na igochata na memman idozi onwe oke ijekwa gosikwe na saịdị gị ka na ebe n'ọchịchị Tinubu a ikolu nwa gị na ya nọkụ ihe anọchiri ya chọkwa ka nwoke nọ ya nso amegara emekata ihe a na-anọ mba ORSU ka na-eje eme nothing more ọ bụ na igotere moto ọfụ bịa ndị na-abịa idediketi moto ka a marakwa na igotere moto ọfụ mmanụ ahụ pastọ na-abịa awụghị na njin ka a wụchara ya njiri ọ na-akụ akụ ka a wụchara ị na-agbazi fuel ka a wụchara ị na-eche nji mmanụ nke moto gaghị emebi emebi ya niile abụ nkọgheri ka a na-akọgheri o nwere ndị goro nke ha ama onye bụ pastọ nke eji agba nke m egoro m onwe onye m bujeri ya a statịrị moto n'anyarị onwe ndị awụrụ mmanụ na nke ha bịa mekaniki mụ abịa ihe niile abụ ai savis ka a sị na n'elu onye ị na-ebujire moto ka o jee wụọ nke ya mana ya nwa na-ebuje ọ na-eje mekaniki stedi ka ọ na-afụ ndị fada na ndị ụkọchukwu na pastọs na mekaniki ha na-abịa ọ bụrụ na ọ wụrụ nke gị mmanụ nke ya nkọ hapụ ihe niile ya na-eje n'ụlọ ụka bụ show off ka afọ niile emebe igote new watch aka ga otu a ịnọbikwa ichi n'aka enu ka ndị nọ n'azụ fụ watch eme otetere n'ụlọ ụka ọ ga-achọ watch ka ị na-egosi anyị nothing more ọ bụrụ igoro akpụkwọ ọfụ ejebe onyinye onye nọgị n'ihu na-agba egwu nwee ndidi ka o chief to small ọ dịka egwu ọtọgbuo oge ibutuo ya butuo ichi n'aka enu ịtụgharịzie hapụzi ebe iji nye onyinye esie ndị nọgị n'azụ puchukwuo ha azụ small asị na this guy na ihe ọ na-agba n'egwu ọ ka afọ akpụ ụkwụ na-akwa iyi nothing more ọkụ ya emechagwo ijekwa iti ikwe gbarakwa pụọ alọbirikwa asị na ndị Chelsea ga-abịa onwe ya gbasara na Chelsea ikekwa ịbụrụ onye Barcelona
ịmarakwa ụma join ka afụkwa a na-amachagharị onwe ihe ọzọ ga ụmụazị bịasịrị ụka na-enegị anya asị nwa na-emebe agbasa ụka kịta naba nọmba ịdachata ofu nọmba ọ ya na-emewe next Sunday bịakwa ọzọ if not ị na nwa eje emenụ ga ekpere ya iji ikpe ebe a na nke ikpere n'ụlọ nwere dị iche ugwabụ ihe dị iche azịza ahapụdo eme nkwugheri Fada Mbaka onwe ya na angel inwe onweghị n'ime Holy Spirit na-arụ ọrụ ihe niile abụ mmadụ ji aka ya create this whole nonsense. Onwe any God na-eme exist anywhere outside mmadụ. Find a okwu about our consciousness. Yes, ihe ọbụla mere kịta mmadụ na-aka miracle ma bụ world o build inside manifest outside and nothing more. And nothing more. Karapụ ịda akọ ife anụ anyị na-akọ na-eri ndị mmadụ ọrụ kunie as a priest jee njem ka ịba na history na after ka e destabilize a whole community dị ona ebe dị ona n'ịbịalụ kpọkọ ndị a mitie ha oge na ụmụazị anọkọsịa ime dị ona ọkwa Jizọs nwe ebe o jee ụmụazị a na-abịa efianụ ndị otu ya na-astọpụ ụmụazị ọsịfa rapụ na ụmụazị ya unu egbochila ha ịbịakwute m n'ihi na eze nke eluigwe bụ nke ndị dị otu a. You must be young at heart, so you ga climb down from your high horses ebe anyị nọ na ya gbadata here na this local government reach out to the poor, to those mothers. A whole throne, traditional stool ka ndị a jiri mee ya ha chụọ igwe chụpụsị igwe niile na ebe nọ na ihe na-amacha release Nnamdi ọ ga-echọ ka release Nnamdi Kanu Jamie Tinubu gwa ya okwu one on one book appointment jee dia jefia tender your case dia ka mma ka esi ka ije ahịa dị ajụ ọzọ mma jụsịgo ọ bụrụ na ọ ga-ebu Tinubu ọkwa ihe na-ekwuzi okwu ya bụ political solution ọkwa ndị otu ya jụrụ ajụ before ọ taa ka anyị kwuburu okwu political solution na ha chọọ politics ha chọọ ya this that court ya eme ya nka na-ajụ na court ọkwa zoo court nwa ka ị na-ebelieve na ya o nwekwa sense obodo ịkpọrọ zoo ịma na ihe niile a na-eme ebe a dị upside down ka obi go gwara na ije court or favor it will not favor you nya ka o ji bụrụ zoo. Ọ bụrụ na obodo dị civilized ị na-ekwu ihe ị na-ekwu ọ dị iche obodo si ebe a jee kidnap Nnamdi Kanu buru ya from Kenya bunatie ebe a ka ị na-eme expect kọtụ akwa gọọmenti nwe George ya akwa gọọmenti na-akwụ ya ụgwọ APC na kọntrolu ha ka ha ya enecha anya kpee dị ikpe in your favor. Kemgbe ebidoro respect ba South East ha ga-eji wee ya emeziri gị ya na nke ị na-ekwu kịta maka na election 2027 abịabago ka ị wee dị relevant ọ dịghị ka APC gọọmenti oge release Nnamdi Kanu just like that. Now what for you? Ka ọ just nnọọ ka ị na-akọ ọga mgbe anyị ebido take very serious ifụ ha n'aka the host of heavenly angels or the host of heavens ha bịa nụọ ọgụ a na-anụ ebe a anyị amụra yes the command ya as angel o nwere ihe ma ọ bụ na ihe emenwu ya ọ ga na-akpuo n'ụlọ n'ike agwụgogo na kpuo your time is gone. Yotago apịa o nwere onye kwuru okwu mgbe Mbaka why anyị nụrụ na-achụgharị ya mgbe a kwa BBC ka ọ gịnị ka akpọrọ a na-akpọ the guy nkịta mmadụ one ka ị ya achụgharị ị ga-achụgide ike agwụgwụ dengo flog taya kwa ichetara ya ị ya chụgide ike agwụgwụ the best thing bụkwari okwu onwugwu na kpuo na o wazuru ike mgbe ọ na-eme parị ya megide nkịta o nwoziri ọnụ ihe niile a na-ahụ ntụkwazi ya back na so otu ihe nọ kịta the best ị ga-eme bụ jos na kpuo ribe ego ịgbago mbọ asị nwoke anya dị n'ego gbaa dị mbọ gọọmenti butere ego Ghana must go narị ya debe n'ime focus on na life wepụ ọnụ n'ihe a na-eme. Ị na-ekwu okwu Nnamdi Kanu ọsọ Nnamdi Kanu ka eji other youths eji nkọ ọkwe nọ ka Ifeanyị Ejiofor na-ekwukwe about ọ na-agba mbọ ịkpọpụtasị ndị eji n'afọ IPOB ịgbana onwe ndị nọ na nga 10 years na
since e proscribe IPOB o nwere ndị eji nọ na nga onye na-eje okwu ha o nwere ndị nwude 2021 ha nọ na nga ruo taa o nwere ndị bụ because ọ bụghị nọ mgbe a chọrọ disgrace chi nwetara agụ ewepụ onye ọ bụ ewepụ no status ya ekwu aka ribi like that the other girl ahụ mara mma na-eyi akwa IPOB mgbe a o ji ese picture akwa Biafra ha ọ bụghị na mgbe a nọkọta na-achọ the girl achọ chọgide ekwemesi chọta ya na nga ahịa gụ ọnụ ka ya hapụ fight banụ for ndị eji eji in the name of freedom fight ba for ndị eji eji n'afọ Biafra ndị na-enwere onye ga-abịalụfe okwufa the entire state niile nọ na north ije ebe a atụkasịchara ụmụ Igbo di ya tụsị ya na nga ọ bụrụ na eburu na Nnamdi Kanu jebe Sokoto chekizi ebe ndị ọzọ ga-anọ ndị na-enwere ọnụ na-enwe ego eji akpọrọ ya ọ ndị a ka anyị na-agwa oge a na-akpọ unu n'ụlọ ban n'ụlọ na ndị ga-eji ekwu okwu a bụ ndị nọ n'isi na ọ bụ okwu unu achị nweta freedom ọ bụ a n'aka unu ka ọ ga-ebido n'onwe ọ bụrụ na bụ Tuesday eji esi iti ọrụ ka a na-agụ na egburu mmadụ 100 egbu ogu onwe onye ga-abịa okwu ya akọkọta onwe onye mmadụ afa gị sef enwụọ ka ọkụkọ echefuo ogu your family agbụrụ aka ga-asị na ha na-asị ewere na-atụtụ ha gbugide ma ndị nọ si na prison na onye na-ekwu okwu ha Fada Mbaka kunye as advocate jebe okwu ha Nnamdi Kanu bụ figure ama eme enume a na ọ ga-apụta iwu ka ọ bụ na ọ ga-apụta inogodo idea Mandela kwara ya 27 years wee pụta cool down kwuwe okwu ndị nke ọzọ ma ọ bụ na edichọ na-echọrọ ide ekwu okwu ọkwa ka ọra m n'ọnụ. Thank you guys. Now if I come there, if I service a hypocrisy on a form of an what I go on a form of an the battle of Ekumeku, yes. I'm ever no work one. A beck aqualum ke Biafra. A beck aqualia. Cobajos and Acopes. Can look where you have to see one day, no, I salid the Cobon and never I need. I need, that's we are still healing. The fear, the trauma. Imagine na ụmụazị na-arahụ ụra n'ụlọ anụ na ọkụ a na-amụ ụlọ dị ebe ọkụ a na-agba egbe ụmụazị a ke ihe eche na-play na their minds today every time you go do even film anyị kirichara film Commando anyị kirisi in the 90s ọ ka na n'isi na ya kpatara na ekwutekwa anya onye ọbụla icheta the action ebe action take place na-abụzi ụmụazị na-etolite nọ like this amụnye ebe mmadụ ọkụ na-agba egbe gbagbuo mmadụ ka isi na ụmụazị a ga-esi na-efil na ha pụta echi si na ha ga-eburiri egbe ka ha jee for revenge ị gasị ya mba onye abụda the war never ends ụmụazị a buru egbe echi si na ha metụzi na egbe aka this that stop ya kịta rehabilitate them keep them busy ka uche fa hapụ ijechi ebe ahụ again oh he ga-eme stop this your cheap politics we know your kind na iwe webegokwa m onye ọbụla mana ọfụrụ ụmụ Igbo na na-efuru youth na you want to unite us bịa n'Ọsụ ORSUMOGHU jee n'ala Igbo gaa ngwa obodo niile a jee ebe ahụ jee bido ọrụ a kpọkọọ ha talk to them engage them keep them busy otherwise mechie ọnụ just shut up ka anyị nụ ihe ka ndị Igbo zuo ike unu akwadobe ka eme restitution unu akwadobe ka eme rituals over blood niile spill na Igbo ka ihe dị chọọchị na-alụ ọsọ mbọsị ụka ka anyị kpee ekpere maka Naijiria nọ n'ọgba aghara for how many years ka Naijiria nọ n'ọgba aghara ị na-ekpe ekpere ada alụ ọrụ pụta practical ma efe ị ga-eme ọgba aghara gịnị bute ọgba aghara onwe rijuru afọ nwe ọgba aghara na ndụ ya tinyere ha ọwa aghara ọwa tinyere ha ọwa aghara Tinubu tiri anyị ọgba aghara ebe niile a na-akpọ ọghara aghara agụụ dị onwe rijuru afọ kịta so jee that side mee ka onye ọbụla dị comfortable
sponsor ọnụ ekpochasịnata obodo. O nwere ndị na-enwezi roof over their head. Ụlọ ọbụla mmadụ na-anọrọ n'ime ya ọ ga-adakasị. Some people enwezi house today eji 1 naira arụ ụlọ. Ime ego na simenti kwụna. So papa na mama enwe ụlọ, ụfọdụ ụlọ ebe ha kwanyere akwa nwụọ di a. Ebe ka iji ekwe ya nụ, ebe ka ifuru ego iji akwa. Iche na ịkwa ozu agadi nwaanyị bụ 1 naira. Ị ga-edu ya edu. Efi no need involved. Ị nwere ike si ka iduo ya. Anaghị agwa gị na papa mpa gị sef na mgbe ọ nwụrụ na ejiri efi wee kwe ya na mgbe a na-anụ agha. Ihe kwugodị gị n'iru abụrụ efi na-anọ. Ị ga-egburu ụmụnna efi ahụ fọ nke mpa gị. Igbuo nke eji ya esi nri akwamozu ya. Igwe weta nke eji wee duo okomisi na ịmakwa efi na na-ekwu okwu ya ebe ka idebere ya. Iche na ọwa naira ka eji ama tent. Eji ama tent. Osi wepụkwa VIP ihe amanụ kanopi. Kpọọ ndị ya bịa chigide rara ndị na-akụ egwu. Ihe akpọ ha. Ambulance ọ ya dị involve. Ọ bụ 1 naira. Ịgbakọcha ego niile ma ego ọjị ma ibe a niile ma akwa ma ọga millions ka a na-ekwu okwu ebe. Mmadụ na-edebere ya n'ọchịchị Tinubu. Ị bịa n'ime ụfọdụ ọ bụrụ mass burial eme mass burial as no the missionary or the Catholic Church sponsor ya. Were kene na ofu project na ala Igbo ndị ifele emechi. Were na ofu project na ala Igbo ifele gbue unu. Ife unu si na-atụkọta na-enye unu na-atụkọta na-enye unu. Ana Igbo n'ọgba aghara no contribution. Ana Igbo n'ọgba aghara onwe ihe unu menwu. Ndị ụka yo ke gwakwala unu muamusu unu bụ vampires welu host wunye ụmụ mmadụ n'ike na-amị ha fọfọfọfọfọ. Onye ọbụla na-atụzi jọnọ ka onye kaikai na-egbu onwe ọzọ efuru ụzọ na a na-ebute na-ebu ya ụlọ efu fada afọ ya ahụ na-eriwasị ọnụ. Ifu ebe ha na-eji aka dọrị ọkụkọ a na-enye ha chikin ha na-ata akpụta ewu egbuo kwajuo na friji. Ọkụ ụdị 24 etiri ha sola ha ebiri n'ụlọ elu na-abụrụ ha rụrụ egodo okonjita bịa ọdịrị ofu reverend sister tagwuo onwe nke ruru aka otu ofu nwata bịara ụka gwa ya mesịa bịa na parish house etu a ụmụ ọla ka mbi lakasara mụba biya ha ṅụchụrụ jee na friji ha kwajucha ya akọ ọnụcha ya eje ọkụ mmụọ maka o nwere n'ime na ihe eje eluigwe maka edebekwa olu gị eluigwe na ị ga-ajụ you no go gree go. Ụwa atọgbuo n'ụnụ otu a Mbaka nọ maka chi Mbaka ejụọ Mbaka na ya agwaghị eziokwu ma ọ chọrọ ije eluigwe ọ ya ajụghị ya jee mee gịnị bịa ego niile ọ dọbara ka ọ ya hapụ jebe eluigwe. Mbaka ọ dị ka onye kwara akwa n'iwu echi. Ọgwa okwulu ọra na-eti mgbu ndị a eme kidney transplant. Mbaka onwe kidney ya wuru ofu donate Mbaka idonate nwe ofu kidney ama na ebiago chọọ ofu onye nye ofu kidney ka esi ebu ofu ka Holy Ghost mee ka o puchie ka anyị kweta na miracle. Were ofu nye ofu onye ka okwulu ọra zuo ike. Adọgidere that boy adọgidere the boy esi na mmadụ na-apụ isi a na-agasị ya ọnọbirikwa ọchụ ofu nwa agbọghọbịa postu onye anyị anụzi nke echi otu ahụrụ echi ihe nwoke na-eme ka ọma bụ isi akpaka ya ọnụ nọ n'ebe nne-eyi gagagha ayayayaya maka you don't work gara ayayayaya emesụrụ anyị oyibo Sọgụ jiri akwụkwọ Sọgụ gụrụ akwụkwọ ịgbagharịchakwa ihe niile anyị echighị kadinal n'ebe nna anyị ukwu jiri eje o jecha agbara aka kadinal Nze sef ọ na-regret ihe ọ na-eme na ru ihe a na-agbata n'ọsọ na Katọlik abụrụ fọ ọnụ nwa hapụ na ya ihe a bụ alụsị ndị Rom. Mbaka gwa ndị mmadụ ma Madonna ahụ dị na Vatican ọ bụ the same picture anụnwụ na-egosi anyị na Virgin Mary. Nwaanyị ji wee nwee Black Madonna ebe ahụ ị na-agwakwa ndị eziokwu ya bụ Black Madonna kọwalụ ha
Una na-aghọrị ndị mmadụ na ụnụ na-aka ụka ka na-aza Roman Catholic. Change enu na akpọba na Catholic Church. Slaves ka unu ga-abụ forever. Unu ga-abụ slaves to ndị ọcha forever. Wepụ ya Roman aha dị ya kpọọ ya Catholic Church. Ụmụ slaves na-agwa anyị okwu. A slave to ndị Rome na-abịa eweta ọnụ na affairs ndị Igbo. Felo na-emekwa unu. You nwere the capacity to address ndị Igbo. Anyway, ọ bụrụ ndị Igbo ndị na-address bụ ndị si Israel, ndị na-akpọ nwa ndị Biafra, because those people they are all fake people. Nwa nke bụ ezigbo onye Igbo n'ime ha cheki niile na-akọgheri ihe Biafra. Nwa nke bụ ezigbo onye Igbo ya ndị si Israel bịa time ha eruo na mgbe ha esi na be anyị kwara pụọ. Nwa obere oge fesa ekpurisikwa ha okpu n'azụ isi ndị Israel. Ụmụ juu men juru ha n'Igbo. Juu men juru na n'Igbo. Anyị eme na chiga na juu be ha ya n'Igbo ebe ala alụ ya hot. Daghị Igbo eze ụmụ iyo orimiri $. Na daalụ o daalụ ekwuchala m ana m achọ ka nje nwere obi aṅụrị na taa bụ Satọde. A na-akpọ m ụla n'oge ụnyaahụ so taa ka mụnwa ka nje asị all work without play makes Jack a dull boy. Enwee m dị oke nwanne m o. Enwee m dị oke daalụ. Emisikwa m unu these few days ma nọrọ online. Daalụ. Ngwa onwezi onye chọrọ imelụ m weekend na taa weekend. Gwa m na ị chọrọ ime m weekend ka nje tọpụọ. O nwere dị na tebụl m ebe a nwanne m efu ime nke a nwanne m isie nke ya dị na tebụl na mmụọ gị ana achọghị m igosi gị. O nwere chi mere m weekend ebe a ka nwa nwuo ya na-aghọta biko. O nwere na-emere m weekend ndị a kwụsịzi ị na-eshow m love. Nwa m na ndị be ada ala nke eziokwu. Ya na-achọ ka nsị ha na anyị dị formidable. Ọ ga-onwe ha ichi anyị dị ya formidable. Kedu ga-echo love were love go jebe. Nah, Hey. Nigeria dị mma. So my came very low. Sorry. Unu chọrọ ka anyị chighata n'abalị. Unu chọrọ ka anyị mee live n'abalị. Na-echuzuo time dị ọnụ mma. Amụmụ odogwu isi m send ya azam ka m kpọọlụ gị akpọọlụ na mande nwe ya na this team na ọ bụrụ nchọ ka m chighata live n'abalị na agwa m kwuo time dịgo mma ka m kpọọlụ gị dị aza. Oke ndị nọ na TikTok si na-achọ ka m chighata azụ n'abalị ya. Ndị nọ na Facebook o na-achọ ka m chighata enemies. O wee ebe anyị mụtara enemies. Onye ọbụla na-ekwu ihe anyị chọrọ ịnụ ọghụ enemies. Ana Igbo mba ha si yes, ndị Facebook si m yes, ọsọ ndị YouTube aja akpara agbachite m nkịtị. Kedu onye chọrọ imelụ m ife ọma ka m kpọọlụ gị dị tin jee nnọọ na ope tiri m ya na ope ọ mkpọba. Baron si na ndị Facebook dị na ha bụ ndị formidable. Na this few years ọkwa drama mere n'ala Igbo maka chi. This few years anyị gara aga nnukwute drama. The team teach the lesson eziokwu.
No, I will come. I will come. Ma bịa ka anyị nwere obi aṅụrị. Ọsọ onye na-amara ihe na abụọ na-abịa my live program ọ na-abịa ka ọ nụọ ọgụ. Kwesịrị ebe ibi nwere obi aṅụrị ji emebe ihe ị na-eme. You want to see me and Jamaica again? Okay. One day we shall come together again. Or from after 9 o'clock. Maka ihe m na-apụta na just ka nje nwechara obi aṅụrị wee pụtakwa. From this time around, I ga na-anọ stadium nwere. I ga na-anọ. Oh, thank you for the following. Na follow. And ịkpachara aka n'iru ife anụnwa nye anyị likes ọ dị mkpa. Baron, I see you. Okay, ezi nwanne emesi ọfọ, man, I miss you, bro. I miss you, my man. CP Luxury Apartment. So where do you base? Na Nigeria ebe a for now, anọ m Asaba. Nwebere oge na mmadụ ebugharịkwa ịma n'obodo ada adị mma ya for long. Igbo first. Yes, ka anyị jebe anyị na-eje na anyị jeje nwere obi aṅụrị. Yetege. Ya ka anyị je nwechara obi aṅụrị. Ngwanụ ka emesịa na Okay, Baron chọrọ igo m one chilled Heineken. Okay, ka m kpọọlụ gị ya 9060571399. Ope. Ma kpọgharịkwapụ ya again. 9060571399. Oh, Lady July, tinyelụ masị ka onye m 20 ikpa. Hey, gịnị? Na, nwere 20 ikpa wee na-edozigodo ọnọdụ m. Lady July, I love you. Hey, thank you so much. Cynthia, how you doing? You're welcome. Welcome on board. CP Luxury Apartments. Thank you, bro. Thank you. Kwechiri ọ bụrụ na Asaba pụta ka anyị lụọ na. Yes, kwechiri pụta ka anyị fụ. Bịa ka anyị jee nwechara obi aṅụrị. Ife na 20 alịpụtago. Bịa ka anyị jee sie akị. Ị nọ bụkwa na ebe a na Asaba pụta ka anyị nọ. Ọ bụ na Asaba na ebe a kpọọ m na fon. Ị bịa ka anyị nọ ya lịa n'ụwa bụ ofu mbịa. O nwere ife a na-atakwụbala ọnụ, o nwere ife a na-amachubele iru. Ọ bụrụ anyị melụ anyị wee bụrụ ndị Igbo. Thank you. Onwe nke ị chọrọ iti ile ife papa ya. Ngwa ndị YouTube ka emesịa. Thank you so much for your time. Love you guys. Sure.